Otua Nenugwe Seke Kaisena Noise Music Nigeria Ofoko Bodukude na Nibono Igwendi Amana Yebukono Nanyema nanye wale model Nanyesi no boduku okobodo na nibo Enugwe Seke Obodo mulugono wa Ebana modogu Ebana mogelega Enugwe Seke odogu Nannegola kukonia Ndi beke Mande wego yibo Ndi wego yibo Mande wano company na fano sinimia Enugwe Seke odogu Umune bioku Sabdalazo na Maurice Jebe Malaysia Enugwe Seke no me Kayero sutendi oma humo boduku no mojaka Akabu akusina nsuka Sino bina muku Enugwe Seke mara fabisi nime Malaysia Akwebe vana ko Ego kalanyao Beru na Malaysia Wesika bajiko kasiano Makananjiko kamao Wananjiko kamao Onyaya na mwania Mkoja ya wana ya nibio Nanjiko na ya kamano Na baba kota zelo Iweji malumu wano Weza bazi ofafa yulune Enugwe Seke Welfare Association na Malaysia Afeji malu mukebe ya Umo bodoku de man Ndioma senu bawa mama gani runu wawa Bodoku Umu nebioku Otua Kwa na nwanne na maka nwanne n'ime ya gbakọ n'ịfụnanya dị oversize n'ime ọgbakọ na nwanne na maka nwanne ya ọkwive obi nwanne maka na nwanne ga na-atụkọli alụrụ na anyị ma n'ụwa na nwanne mmadụ abụrụkwa n'ọyị na Afana di obodo nya ya kwa n'ibia kama ka imarukwu olu ndị ọma na njikọ kachasị n'igwe bụ eze obodo onye megbukwela ibia onye gbochikwela ibia ụzọ nọ maka n'ebudo dị n'ụwa ọ n'ebe ọganiru na-anọ Enugwe Seke Welfare Association na Malaysia ọgbakọ ndị ọma nwobe nwanne Jalo Malaysia Wedaba ni mendia Wafusia kama siemaibe Wetepu no kono Semu wa mama Oyo mapulie wa pialu ndia Na babo mwano
ezi ụmụ nwanne dị na mba n'ezie n'Enugu Ezike na anyị nwere mmadụ nọ anyị wee kenebezienu onye na-eduara n'ọgbakọ ọgbakọ ụmụ nwanne ya isi na-ebu ogidi odogwu ochele nge na Malaysia onye masị gị ogoro pụtanụ enyi na-ede mma Mr. Ugochukwu Eze the Ebu Chairman Enugu Ezike Welfare Association na Malaysia Ochalengawa na Malay Ugochukwu gabaniru n'ọra sowelo ngina nwanyị ọma eze nwanyị dị mma oyoyo chinyelenu Mrs. Eze Blessing Nwaneka Ojugo eze nwanyị ọma na anyị kenelenu Lord akụkọnụ Valentine onye na-ebu dike na mbe kisi jeve njem onye banye ma nene eze nwesị n'obi nna m obodo ukwu vale odogwu n'iso n'ebi egwu ode akwụkwọ ka ebono Ambassador Valentine Nwodo the CEO, the Chief Managing Director, Top Great Resources Enterprises. Ngina nwanyị ọma, vero yoyo lei, nwanyị dịka kwugo nwoma, nwamma si na-achị. Madam Vera, Mrs. Chioma Ernest Vera Chayoma oyoyo nwanyị na anyị kenelenu Mr. Aje Matthew Oyemechi Akosinachi 1 n'okpo n'Enugu Ezike kesino apa many sweet apa na male aka na-ejide n'ọrụ egonu onye na-ejide n'ọrụ egonu onye mara dị mma onye ukwu welu nke gị baba ga nụrụ abanụ odogwu nwa mama na-ede mma apa na male Treasurer Enugu Ezike Welfare Association na Malaysia Oyo Manora Manene the CEO MT and Raw Auto Spare Parts Trading Company Malaysia MT and Raw Auto Spare Parts Nigeria Limited Oyo Manene Sono Ngina nwanyị ọma eze nwanyị dị mma oyoyo chinyelenu Dr. Mrs. Rebecca Robert nwanyị ọma na anyị kelele na ya kpọbasị ọrụ okpudele enye na-edeka Mr. Stephen Ogudeli Odo Steve Autos Nigeria
Provost Ezike Welfare Association na Malaysia onye mana anyị kenele Uwalezie n'Obiora Mr. Gerald Ezeja the PRO Ezike Welfare Association na Malaysia Ohamadike 1 no mother gwa no mweda kese Mwachine Melo na Malaysia Akane Bunata Electronics na Laba International Market Lagos Ego na yikenele Nanya Babaziano Indomie ndi ogalaya Indomie ndi ogalaya Indomie wa mama Oya mana Malaysia Oke wasi n'obodo kwupụtara Wenugwezi kedeke Niso n'ebioku Mr. Godwill Solomon Izuchukwu The Young Indomie na Malaysia Numu ida kesi Oya mana yikenele Ejike mo wale Heritage kebelemu Eyine tema Mr. Ejike Mowa Vitus Charles Oya maneso Ngino Doziako Mrs. Ejoma Favor Charles Eziwa yomana yikenele Numo bagu na yiwele mother Mr. Omeja Obona Kinkaro na Malaysia Oya maneso Ngino Doziako Mrs. Caroline Oluchukwu Obona Ezinwanyi na yikelele Judado Motors Nigeria Oye Malay Oye Nedema Wachidoze na Malaysia Mr. Jude Ale Numo gwago kese putawa njamana Oya mane sono Ayikenele Mr. Abugo Chede Chidex Nobosi Otto Chidex na Malaysia Nwamaronye 1 Najine nukwezi kekise Oyomane sono Ngino Doziako Lolo Abugo Angela Chekube Chukwu Eziwa yomana yikenele Na yekene besienu Father founder Father Oyomane dimma Nifumu wane atakazino Oyoma waluke giganiru Ganiru
Dato Emmanuel Abugu Chukwuma, founder, the Ebu Petron, Enugu Ezike Welfare Association, na Malaysia, the CEO, the Managing Director, Majestic Target Group, worldwide, Majestic Target, Kedira Malaysia, Okwana Malaysia kisi ebutika na yuwe eguna. Wofaka ne buba dalora, ne bubu kwano, wofife ya tonu mano. McNoma Malt Chocolate Drink, General Merchandise, the Apple Shipping Agent, na Southeast Asia nile. Oyomane Mozan, that only be friend. Ngina wanyoma, omo bedia, eze wanyedema. Lola Francisca, Abugu Chineye, Ugodia na Ikenele, Nanye Jebezienu, Nistuzo Newelo Funye, Mr. Cyril Naji, Nambu Apoti Suzo Kisilu, the CEO, CY Venture Schooling System, na Malaysia, Ngena Wayo Madema, Mrs. Naji Precious, Ebere Chukwu, Ezi Wayo Mana Yikenele, Negwa Putabazienu, Kaipa Bazendo Yoma, Nde Yidikachie, Ndezo Ye Japamba, Nyoma na Limbo Dogu, Nyome Gamano Wanga Fadu, Nde Chene Befo, Umune Bioku. Aha. Na yige bido nyobu eje, Nimo Australia, Nandi boys Oyelikano, Nandi boys Oyelika, Navakaja, Nandi wobi wande likazeno, Ndezenye Japano, Umune Bioku, na Madukeji Agano Wano. Afaya Buchenna, Dr. Nweze no lead. Odeche Nweze Koba, Oyama Diorama, Okewa Budeze Diorama, Uchene ya Delili Anyano, Mwane Bioku, Akweka Leleno, Oyama Libwefeno, Dr. Uchenna Emmanuel Nweze, Odiche 1, no lead on Enugu Ezike, the CEO, St. Mary's Medical Charity Organization, Odiche Diagnostics, Odiche Hospitals, Nansuka, Ebana Sondu Boki Benowa,
Moses Wayo meje mono Wayo mama bidia Abala de ma Ese wayo de karibili neno Oyoyo ne yade Oyo ma Mrs. Uche Monica Mweze Eze wayo mana yikinele Newelo for your ma Get kept lay I can't as a pull or regonu Nezi bateko Ike waruku Ejele de kaena dune noa Enye ne pedeo Mwane bioku Akwe kalele no Chief Kevin Ike chuku ezenia Ozo Udoka Noruku The CEO KKBit Digital Exchange Service Worldwide Man Australia Position Ordinary Oye de mana yikenele Aikomo kenebeze nuno logi Odikaya wututu lei Cherry mweje jemba o Mrs. Cherry Ezenia Cereza Fittings Managing Director KKBit Digital Exchange Service Australia Wayo mana yikenele Kenebesienu Dr. Chukwudem Mili dolu edonachi Oke mili dolu edonachi Mili julo yenachi No jiriva nime Nugu State Anegu kisi puta Wa mama na dema Dr. Chukwudem ube Ajero na yikeneleno The great cardiologist In Australia Ngino Doziako Dr. Mrs. Ngozi Chinyere Eziwa yidi mana yikenele Chief Jonathan Amajoyi Joe Best Nantwata West Nike Duru Nimo State Ona bese puta Oye madika genodu Ijele doru akodika genodu Joe Best Odogu Niso nebioku Joe Best Limited Joe Best Solar Always on you the market Ayikenele Kenebeze no logi Wayo mama pedia Mrs. Luana Amajoyi Managing Director Joe Best Logistics and Freight In Australia Kunubin Ndezo yidi mana yikenele uno Napende local government Nabia state Dem wanu for your mano Masi Odinaka Chukwu Okolo Akulu uno one Nabochi obako sitem kisin Manabare kibisen Oya mana yikene Chief Nicholas Ayoko Ohagu Ayoko Jr. Guinness Wanyo Madema
Ayoma Mrs. Chioma Ayoma Namba N'Enugu Ezike Kunusi Mana United Kingdom Kunusi Ndi Omana Yikene Lino Na Yeke Nebezienu Atane Edwezi Atane Edwezi le Atazulu Ezunu Edwezi Chibuzo Hasie Esi Wanyi Dika Gipilionu Wa Ayoma Oyoyo Nedema Ogwefi Chekulie Wa Noworezuka la Kiseno Ayikenele Oke Chukwa Agu Oke Wasino Lido Kuka Ijele Nedema Oyoko Fondele One Nonido N'Enugu Ezike The CEO Globis Motors Limited The Group Managing Director Espa Resources Limited Ayebunu Major Distributor na Dangote Cement PLC Odogu na Yekenele Na Yekene Bezienu Oyezo ya cholam Oke wasi ezikoba Oyuku The Right Honorable Nse Michael Onyeze Oyacholam Onodugo One N'Okpo N'Enugu Ezike Kiselo Odogu na Yikenele Aplos Paint Aplos Odogu Oke N'Enugu Ezike Oke N'Ebiogu Oyema N'Edema Ejele Dika Inodu N'Enowa Enye Negadiye N'Ebiogu Akoika Leleno Chief Ata Thomas Uchenna Okutoro One N'Enugu Ezike Managing Director Blessed Think Well Investment Nigeria Limited Akanalo Aplos Paint Oyoma na Yikenele